obi mana akpara gị gịnị mere ụdị na onye kpọrọ m n'ekwentị onye kpọrọ gị Aiko Bosima oke nwa na Istanbul Turkey Aiko kana ama brọdụ emeno shop lọsọ mepere n'ebe na-eriri ma nwa gbirigbiri dị nwa ogologo dị oji ọwụ ya kedu ihe ọ kpọrọ gị fọ asụ taa ubonde ya 12th of August wee shanwe ya 18th of August kwa ka ọ ga-eme celebration shanwe ya ya gara ịkpọgụ ya hụrụ taa anyị nọkwa na Jemas taa anyị sịkwa na anyị tụrụ Texas ya kpọrọ yedila ọṅụ anya na Jemas anaraga ndụ erigo ụwa m ụwa amị achọ ebe ya akpọgụsị gị nụ ya so ha niile ụmụ nwanyị ọ sị ha jikere bịaba na ọ ga-abịa hichaa ha anya mmiri ụmụ nwanyị niile ihe na-atụ n'ọnụ ndị ihe na-esiri ike ụmụ nwanyị ushi mkpe ndị di ha ndị ọdị ndụ ọnwụ ka mma a sị ha bịaba otu onye otu akpara otu onye otu akpara otu onye otu ya na envelopu ya na ya kwa agaje ụmụ nwanyị niile di ha nwụrụ ọ sị ha bịawa ohe m nwụga eme m ga nnọgaga na otu akpara isi ke m na m nọrọ envelopu n'oe eso chere enwere ihe m na-aghọtaghị isi anyị ka esego ụmụ nwaanyị ndị di ha nwụchiri na ndị ụwa na-atọ n'ọnụ na ndị di ha na-enweghị otu ọrịa ha na ndị eshiri di ha aka na akụlụta ọ sị ha bịa nụ n'otu onye otu elekwana ihe wụ isi ọṅụ gị ugbu a ihe niile ndị akpụrụ ama m na enwe dị ka ị nọ na ya ele ihe wụ isi ọṅụ gị ji amadị gị ele ịgaji na aha ole ndị elu dị ụkarị ihe ụka ka na-eshi ka ozi elekere nọ na di chekwa hero ọwụ ndụ ma gị o so ịma asị m ihe hero ọwụ ndụ iji ahụ ịnwere ndụ hero ọwụ ndụ asị m iji ahụ chekwa ịkpasowo ihe mere nwoke ya wuo nwoke wuo ibe n'abalị gị bọm sham nwanne ọ ya bụ metọd of nwoke na-ewepụ aka lekwe Aiko Bosima biri niile gidigidimo amechiche nne ya a ga-aṅụ ụtụm eshue ọhịa nwoke bụrụ akpịkpọ nwoke asa Aiko Bosima oke nwa na Istanbul ọhịa wụ bọnde ya 12th ya bụ taa eshi amụ ya 18th eshi oge celebrate eshi amụ ya agaje nga m na right m ndị nnekwa eche m ebue m ga blalụ ha ga-eri uwe gịnị riri eriche ṅụọ gịnị ṅa nna m ịhụnanụ ka o si dị maka biko ewekwe ụka ajụjụ m ga-ajụ akụkọ gị ugbu ọwụ na ịgaji ebe Aiki mege ihe n'aha ndị di ha nwụrụ anwụ n'ụdị na anwụọna m n'ọkwa nne ihe eburu n'amụma nga ọbụla m gara na-asị m enemy within nga ọbụla m gara na-eburu m amasị enemy within m nọ na-ele anya sị ụmụnna m egbuole mama m sọwa onye m na ya dịoru n'otu ebe so maka ihe abụ echiche ị na-echere m ọwụda echiche m chere eche asị eziokwu gba afọ eziokwu gba agba n'afọ agwala gị ahịa ịrawụ ndụ ka m kwuo ya ka nnụla ịgaje right ndị ụmụ nwaanyị isi mkpe na-akwa nne envelopu sen ke ndị isi mkpe ụmụ nwaanyị isi mkpe ibe m wow I know ote m siri la ịmụ ịla ala ka ajọ nwaanyị egbuole m arị m ndụ ote gị wọnda m nụrụ a na-ekpughere m ihe a na-asị m onye nene wudin onye na-egbu gị n'ọgụ n'akụkụ onye na-eme gị ihe n'ọgụ n'akụkụ ọgwụ sọ gị na-eme m ihe maka otu akpara isi ka iji dị na-ayọ m envelopu nọ n'elu akwa m na-ebu ịgaja ọchị ga-akwụpụ gị ma ọchị akwụpụdụ gị na-ebu ịgaja gị kpọ m onye oshi gị lechaa m anya dị kpọ m ha ka m nụbube ndụ nwa ọhụrụ erire nwa ya ekoleshi nwatakịrị ka m na ama m ụmụ agbọghọbịa ndị na-agbakọrọ m tụ m n'ọha m njọ gaga gwụrụ ọchị
Ya wala na shikwen. Aga me shibu. I ga esepụ na ndụ m. Kama ị ga-esepụ m nwere mbibi gbuo ogo. Mwe ni tota. Pego ka to pepe na ndụ m. Wara na agbanwe ngoro kai. Ele hem na nga egbugo oge. Nga m gaji kere biko. Hey, Chineke na imele memo nwaanyị isi mkpe. Ele hele gani. Asị moto. Ele otu m ga-eji eketa agada aga ịga m na ndị ga-eketa otu akpa rice na envelope na ya n'elu. Nna m oke nwụrụ n'aka ugbu m kere. Emego nke ụlọ ahịrịa nwụọ mkpagide taa ka ị ga-anwụ ka nne m na-etere ju ihe na-aga. Chineke ewu dachi. Hey! Akwụọla m aka tiere ọkụkọ akị. Ote nwaanyị mmanụ lalụ jiri mee ya ọrị ndụ ọnwụ ka mma maka otu akpa rice. Lekweta m sị mpụta mbịa bịa rate ndụ ịbịa hụ wure obi ọjọọ wee ga m n'ime ka bụ ị ga-erigide akpa rice ote ote ka a ga-agbakọ ote rie ga akpa rice rishi riwekwa akpa rice ka iji maka ya dị na ayọ dị mkpọma bụ ndọrị ka m ga-esi na mmịa ọnwụọna akịkara gị na nwaanyị isi mkpe gị na-aṅụ Chineke o mere gị ebere ka Chineke onye mere gị nwaanyị isi mkpe ọ ṅụọna isi mkpe wa ụdị n'ahụ m ka ọ ga-esi abịa ma m emere kama m nyepụ gị n'ahịrị na ndụ m ma chi nye ụdọ ahụ n'otu edu gị pụọ stupid woman ọkwa na IK onye kparịwa m because ọ bụ na IK lukuru under my capacity mụrụ ụdị mmadụ nwụ mụrụkwado ụdị invitation ọ ga-enye ị na-akpọ nwaanyị isi mkpe ọ dịla anya ya lekọta ya wuru nwunye m ọ ma na mere ndụ ya akpọ ya na fon tinye ụmụ nwaanyị isi mkpe ọhụụ bịawa esa amụ IK wee nga amụ ya ọmụnwa onye so nne ya bịa nga bịa mụ IK a na-amụgo eweziga ma na-amụ IK tikpọ ma ha ka m nọ ledị m nwere kategori nwaanyị nkata enyi gago white gị bịa na jeje mas che na ụwa arịla gị mma jeje mas hotel ime ụzọ ya eweziga m ịkpọrọ gị bịa nga ime ụzọ ebe ka ịbịa nga anọ ga yiga gị uwe ọcha nwa ọcha ma iyi ote m yi ote ka m ga-esi eyiri gị ya kama m ga-anwụ ga-ebu m ụzọ anwụ mre nje ụmụ nwaanyị kama m lụ isi otu mgbe dem you eke happy birthday jari hapụ nwaanyị amụsị rice ị ga-ebu ya ọ ga-adagbu ya n'ụzọ envelope ya ka a ga ya were na envelope lekwa nga m ka o ji eleko lesọ ga-eji alawa nga nna ya katapila na-enwere breki ote ka m hapụ ikwu ihe ọ ga-eme mgbe ọ gacha na lo ya bute wada akpa rice adawa m gwazi ya katapila ihe ọ ga-eme dobe rice ebe isi ọnwụ ndị ome ka ị ga-eke rice esiwe m bịa bịa leele anya ịnụkwa isi ike ọ bụ m etu ị gbara afọ n'afọ ị ga na-agba na-aga keep on buying afọ ga-agada agwụ until gị kagide na ọkanyọ Nebukadneza gị kanyọ Nebukadneza gị nwụọ mana for now long life into prosperity we wish you good luck ihe ọbụla iwishiri onwe gị ebe iwishiri anyị akpa rice na envelope ihe iwishiri gị Chineke nye gị otu ishiri nye anyị n'aha Jizọs 18th ọwa anyị ka m ga-ebu ụzọ abịa m nọrọ na one side ma elele nwaanyị isi mkpụ ntọ ga-esi abịa na akpa rice ma o bulite m were mbibi ote anyị ha na-ekwu ma gị anwụọ na m zuru ike dem ha happy birthday my brother happy birthday ndị nga m sị mkpara m snoku nga m sị mpụta m taa kpara snoku ka ụmụazị ibe m snoku ome otu mkpa snoku m na-akpa gị were badilọkụ bịa nọchiere m ụzọ lakwa aka aja eriri white bụ iyi ka m na-eji ekegbu gị n'ime rume ma m bakwute gị mgbe mba gbara ga-abagburu m People they ask me, brother, what is your joy? And I say, yeah, but we go on the map, go down. You have to go to the ra if you your own squad. Like I told you, any one next. Yeah, I won't got the war. No, got on it, the powder. Squana Amban. If you go for children one day, I want to eat Granulum. You got here about boom. Madam, was there where you don't have that sweet idea from our cookie? And I have one this agreement somewhere. You got one job. You got one your show one year. Once the guy, he did go for us. She be a game one. If you know now, I'm a salon and mother. John Mother, a William Dacias. Wow, I will see the local Saturday. Gumbo, baby. We will look at the negotiation now within neighborhood. Okay, can all where you will agree with Guinea. My name is Mamma when I make on. I don't call them. I dare before Bono. Before Bonorina. Mongo Park, let it them. If for Shelly Machine now, who forget I could.
Mogambo. Mana ihe mezibu na unu mụta ihe nne. Maka ọ bụrụ na ọ bụrụ ya nwanne ma agbara unu ya oke igbete ya unu ewe n'iwe abụ m Kristian adị m egbu mmadụ ori ka m na-ezu so mmanụ na kasịkwu nneka ọgọ bụrụ ọkpụrịkpọ ọgọ bụ chi onye iche na ọgọ nwere ego dị ike ịbịa Jakido bụrụ onye ozi ọma ga m praise the Lord kọrọ ekwe wee nyere ekwensu aka na-arụdebe ọrụ Nwanne ụnụ afọ na mmiri were gị ifejie. Nwere afọ na adị. Mmadụ na-afọ na anọzugbo. I will do it. Ma bukan ba ala chọ prison. Gị kpọm onye osu. ọmụ abụ uche okwu nọ n'ụlọ nọ igbo ya na-azụ n'afịa Mogam